asị ka ifere na ọfọ ka anyị na-ekezi awakwana enwere ebe dị izi ego enwere ebe dị izi oke ọfọ asị na anyị na-eke gị taa wee sị na ihe alụ ọlụ ọma na-eke ihe alụ ọlụ ọma n'oye na ajọ mmụọ ajọ mmadụ ama mbata na ezinụlọ a nwoke ma nwaanyị sị ka ọ bata trai ya onye ezinụlọ a ọkachasị nwata nwaanyị a si ka edochi ọfọ nna nna ha onye ọbụla bụ onye amoosu onye ọbụla bụ onye sosaiti onye ọbụla bụ onye ọgwụ ego Chineke onye ọbụla chọọ njibagwa ọgwụ ego onye ọbụla chọọ mkpe ha na otu ụfọdụ sị gị ga-etugbu ofe abata osu gidim mmiri ezoro aja dị kwendị ọgụ eji echi onye ga na-eke n'ụbọchị taa wee sị na ihe ama ịma mma nsọ na ọ ya dụrụ nwoke mma na ọ ya dụrụ nwaanyị mma nwoke si na ya ji ọfọ nwaanyị si na ya ji ọfọ makwara onye ji ya wee sị na ọ ya abalị nwoke na ọ ya abalị nwaanyị oke ọfọ ka anyị na-eke n'ụbọchị taa ositadụ mma dụrụ gawa ndụ mmiri ndụ azụ mmiri atara ma azụ ọnwụna onye bụ oke osisi akwụ n'obi akwụnika akwụkwọ n'ala nwa agwa dị atọ ife nwa dibịa dị atọ ọfọ gidim amụma na-egbu igwe mmiri ezọrọ aja daa kwendị ọgụ eji echi ife anyị na-eme ndị nna nna anyị ha mechara gboo yinu ome ibe ụzụ amụma na-egbu igwe oge ka a ga-eke taa ka aka ịlụ ọrụ nwatakịrị a ezinụlọ ha ọrụ anyị na-ewechi ọfọ ndị okenye ọfọ ndị mbụ na ndị egede ọta ka anyị na-ewechi o zuru oke wee pụta nwere ihe atụrụ n'elu ọfọ ọbịakwa ka nzukọ enwe obere ike onwe ekpere nke a na-eme dị izi n'ụwa ife na ụfọdụ ife ọ na-ekechegbu ya ọdụgwo ka ọfọ so ama m ihe iji agbali ọtụ na-afụwa etu nsi wee mie ife niile nji wee mie ife na m ekechighị ọfọ ọkwụgwolu ka egbe enwe ife ọjọọ unu fụrụ na ya maka ndị na-eji akọgheri na ịntanetị ndị na-eri agba ọfọ nna ha ọkụ ọfọ chekwa ngwuru ife ndị Igbo ji wee meri ya ka ọfọ butebe ego ọ bụrụ ego nke oke ite ego ọbara ego anya mmiri akwa ugbu nwata mgbe ndị na-atọ ụtọ ọ bụrụ ya nọọ nnụnụ niile dị iche iche oke eji eme ọfọ nnụnụ na ife anụmanụ na-eme ike aka ekpe agụ ịtakpa o ji ekwuru okwu ife na ọfọ ọdọgbolu ife na ọdọgbolu ka ọfọ si adọ